Kegwa nya fa biko. Mụ bụ onye agha na nwene. Onye Delta State, Nigeria, Anocha South, Okwashukwu. Hey. Kika we meta ni na obodo na. Ife mmanụ Ubulu Ukwu tata bụ ine ndị Ubulu Ukwu. Ine. Akwa ine omenani ka ọ bụ. Kaka anyị bịa lụwọ. Ana anyị pụọ akịta mpụ abịa na. Anyị esiweti megi ife ori ma ji ma pami ife ọpụ na ife ya afọ bịa bụ pami. Kedu ka ndị apami ji ọjị ga-eti. Ihe bụ ọrị enu enyi. Ọ bụ nakwa ji ndị anị mmadụ. Nke bụ ji enu enyi. Kaka efu ya bụ ọrị. Ya dị ọgụ. Kwanyere isi ife oji ọta maka na tata bụ ine Ubulu Ukwu. Anyị cha bụ ndị ke Ubulu Ukwu Anocha ine bụ ofu. Osimiri ine bụ ofu. Anyị cha bụ ndị enu enyi ka anyị bụ. Ya bụ Anioma. Chukwu ga-emere anyị very soon. Anyị nwere Anioma. Irobo ana. Anyị anọla onwe anyị. So ya ka anyị emekpele ka anyị nwe Anioma. Anyị nwe Anioma ya jide onwe anyị aka. Onye asịsị na ọ bụzi na anyị bụ ndị Awụsa ka bụ ndị be. Ife ọfọ manage ya. Anyị ncha bụ ofu. Eji m ogwe na agwa ndị mmadụ. Ịbụ onye anya ọcha, ịbụ onye osimiri, ịbụ onye nka, we are one. Ka anyị nwee ụlọ ọbụla ebe anyị nọ. So that obodo anyị ga-adị mma. Ka ndị ọzọ si dị mma. Ka ọ dị anyị ka obodo Igbo ọ bụla nchọ ka ọ bụ. Ịmana ife na-ekwu na-atụ egwu maka alịka ma gwala dị ọkpa na anyị bụ ndị na-anụ ọgwụ ka enwela Anioma steeti. Mba, mana ịbụla anyị n'isi ozugbo kwube ezi onye na-anụ ife a ga-elo na agwago nke before. Ọ dị ga mpụ. So dị ọkpa biko gị ka ị nwere ga-ekwu gbasara ndị Anioma na-asị na wa bụkwa ndị Igbo. Ebe mmiri Igbo onye si na ọ bụ onye Anioma si na ọ bụrụ onye Igbo. Ya ma bụ si bịa sịsọ amụha. Mana ebe iwe bụ onye Anioma. Ọla ihe onye Igbo. Anyị Igbo. Ịkọta Igbo ka anyị asọ. Anyị nwere Anioma kịta. Binye anaghị ya. Anyị bụrụ ndị Igbo. Maka Igbo ka anyị bụ. Ndị Yoruba. Ndị Yoruba ọ nwere different language bụ dịka 70 language. They cross the other side. Sapule worry ozoro those all with different language. Mana ndo wanasi no hapo. Wanama na Yoruba wancha obu ni Yoruba wancha. So wanama kan no lo nwanyi kan wala Anioma bikoro nu. Umuna ye ndi no nokwa. Anya alu nu bikoro nu tinye aka. Kono gbampo kono funa ihe nwa Anioma na ọ ga dịla anyị mma. Dịla anyị ụlọ mma. Kono lo na alụ ha. Ndị fala kpọ amalu anyị aka. No matter the regime ko se de anyị gara manage na ebi. Tata bụ mmemme Ubulu Ukwu. Anyị nọ football ife ori aga ma gwesi mege nni ndị asụni na-asụ ndị pepe soup na-aga ife ọbụla dị n'ọfọ pama enu ene ụlọ ụlọ ahụ ọdụ n'ụmụ na-ahụ o sere dọ ọ ga adịrị mma daalụ nọ ndị bịa ihe ọlọ ga adịrị mma o as you can see, I'm in Ubulu Ukwu live and I wanted to pay homage to my great grandmother from my daddy's side. Osi Ubulu Ukwu show quarters. Yes. So this is where I am. Anom na bem. Yes. Uno kan no. Danu ka iri lamanya dị egwu. Manya nku. Awari ono ma. Papa Jesus. Bomade kwa beni o. Mo na almighty you kwa we bia o. Never life and direct. Bia kwa. Ka bia ga gba ine. Kunyo no. Ka bia ga gba ine. Ka lie ji afọ. Di okay. Ayi. Ifukasi ebu di ji. Ọ bụ na nke unu na-ebu n'ugwu Awụsa ifukasi ebu ji. Iwoli ji enu ani we gba ine. Exactly.